Igbo ndị ọma njem ọnụ, ọkwa nwanne unu ma bụrụ nwa unu nke njika nwa ihe anyị Chukwu nwebe n'iwe ogushi nwelele nwa ọmụchụrụba. Abụ m onye eberi ọmụma ejikwanụ ajịrịja mmiri gwalụmalụ m. Daalụnụ. O nwere ihe m bịalụ ka anyị kwuo maka ya taa. Ihe gbasalụ child adoption. In as much as I understand the situation which one will be into, then the only option he or she will have will just be to go and adopt a child. In as much as I understand that, we still need to be careful on how these things are done. Ka ndị ọcha, the lifestyle ndị ọcha na lifestyle ndị Igbo abụrụ ofu. Onye Igbo ọbụla a na-asị na nwa eze anaghị atọ na mba. Onye Igbo ọbụla gbachasịa jee obodo oyibo niile, jee obodo niile o ya eje, in a year, a true son of the soil, ese ma nwere ihe na-achụ ya na be nna ya. A true son of the soil in a year, ọkpara ụkwụ na be nna ya na nna ya. Ọ gwa gị eziokwu ma na something, no na-eme isi something very vital in his or her life. This is who we are. Anyị nwere trace, anyị nwere family, anyị nwere roots where we always go to, whether we are alive or dead. That is why ọja awa n'afa. That is why ọja awa n'afa. And don't maybe a lot of things. Ihe na agwụrụ na maybe a lot of things. Sometimes if na anyone bụ dibia self, ọ na ọbụgo dibia, you must at all costs find solution to problem ọbụla mmadụ bụ bịa nke gị. You must solve it. Ndị Igbo ji sị, onye dibia ọ bụ na onye dibia na-enye ọgwụ anwụrụ na dibia anaghị ezi ike. Ọ bụla okwu wee bụla inu, because you will be head bent on resolving that problem for that person, because it is the hope of that person. Onye a welu trust ya niile wee nye gị, and tinyekwuo resources ya, tinyekwuo ego ya and time to it. Ị na-adopt nwa, mala ebe ị na-adopt nwa, malụ ka isi adopt nwa. O nwere ihe ndị Gboo melụ, o nwere ka ndị Gboo si eme ya. Jee na be nna gị jụọ ese ka eke unu si eme ya na be nna gị. You don't just come out. Let's, for example, esim River State. No, I'm na Delta State. I even practice my work in Delta State. Then no na Delta State na ọbụna ma mụtara nwa. Okay? Now, nje to a motherless babies home, ebe a na-edebe ụmụaka. Nje ebe a je adopt nwa onye Yoruba mụrụ. Maọbụ nje ebe a je adopt nwa onye Kogi mụrụ. Even onye Awụsa, nwa onye Awụsa tụrụ ime ya. I will go and adopt it. I adopt her or adopt him. Mwebete n'ezinụlọ be nna m. Nwa ahụ gbalite, kedu ancestors ọ ya na-akpọkọ? Nwa ahụ gbalite, kedu ancestors ọ ya na-akpọkọ? Nke ahụ nne ji ya iche. Then come to another one. Ibulu onye Igbo, because our girls na-emezi alụ. They even sell children maka ihe isi ike. I heard of a place of Edebelu, abịa akpọ ụmụ nwaanyị edebecha ha, akwụọ ha 1 million or 500,000. Akpọrọ ha akpọta nwoke atụọ ha ime. Ndị be anyị kwa boys anyị, because ihe ha nọbụ ka abụ na ha rijuru afọ. They don't know the implications of all these things. Ọnya mere ọnwụ ike ji adị. Ọnya mere ọrụ a na-alụ na some families anaghị aga. Ebe si na dibịa mara ọlụ. Ọ bụrụ na ọ bụrụ dibịa na-enye oho
nyomie, where malo the root cause of that problem, he or she will not be able to solve it. Maka na dị omimi karịa omimi o n'idili onye anyị saa anya na mmiri ka o welu tụtụta ihe ahụ dabalụ na mmiri. You don't just solve it on a surface, you must go deep. Some girls na-abụzi ụmụaka ọka nkụ na ụmụaka in their quest to make wealth very quick, in their quest to make money very quick, ka use iPhone 17 and all that. Ihe ha na-eme akwụọ ha ụgwọ erenti alụfụ ụlọ in some places see ndị ya dị 5, 10 and thereabout. I've heard of cases like that. Even here some of them will come and confess to you nekife ha melu go Jordan itele ime kedu nwa na maka ịgba afa ị na-afụ nwata na-ebe a na-complain n'afa na-emeli ya ife ike, obele nwa na-complain na-emeli ya ife ike ịjụba the person bi ịgba afa na nke gị itele ime asịghị na ya etele ime, then what business gị nwezi with obele nwa na-ebe akwa na-complain? Asịghị na nwere ndị nwa akwụrụ ya ụgwọ onye nwe wee tụọ onye ime ya wee mụọ nwa fekulu. A very big problem. Ọ na-eweta ọnwụ ike na community, ọ na-eweta ọnwụ ike na family, ọ na-eweta ọnwụ ike, ọnwụ mberede, ọ na-eweta ife isi ike, ọ na-eweta odi na abụ, ọ na-eweta akataka odi na abụ, ọchịchịlị na ngwulu. Abịa sị gị na amụsụ sọmdibịa bịakwa ife sọmdibịa maazị bụ about ejeelu oge mmiri asị na eje chọrọ gị aja na mmiri maọbụ ekele oge ndị amụsụ sọsọ ya ka ama. They don't know any other thing again. Asị gị na amụsụ na-ata gị, jụọ ha ọ gịnị na-ata m amụsụ a? Kedu ihe na-ata m dịsa amụsụ? Ihe awụ ihe nda so asị na foundational problem. It's not always foundation problem or ancestral problem. Sometimes ọ ihe anyị ji aka anyị mete welu megide ana wee bi n'izie nyebe anyị nsogbu. Akwụrụ ụgwọ ibuo nwa n'afọ for 9 months. Akpachaghị anya na ngwurube nna gị unu nwere akwarị ọmụmụ. Akpachaghị anya na ngwurube nna gị unu nwere akwarị ọmụmụ. I wee buo nwa n'afọ 9 months, wee na gị nwa ahụ ebe ngee i wee kulie based on inwego agreement, ikulie kunye mmadụ onye na-amarọ be nna ya, onye na-amarọ root ya, ịmarọ maọbụ onye Hausa, ịmarọ maọbụ onye Yoruba, ịmarọ ma o si outside Nigeria wee bịa, ịmarọ ma o si Kenya, ịmarọ obodo o si bịa, ịmarọ ka eji eje slavery, ịmarọ ka a na-egbunye egbu, ịmarọ ka eji achụ aja, ịmarọ ka eji eme experiment, ịmarọ ihe eji nwa eme. Ịnala ego. Olu echi nwa ahụ nwụọ na mba. Nwa ahụ nwụọ na mba. Ọ rịpọtụ ba na akwarị ọmụmụ be nna gị, onye be nsogbu, ogbube ndị mmadụ. Some of you sọsọ ihe unu madebụ jaadọ akwarị ọmụmụ gbuoli ya ewu, jaadọ akwarị ọmụmụ gbuoli akwarị ọmụmụ ewu. Asị na akwarị ọmụmụ na-enye nsogbu, asị je gbuoli ya ewu. Echefuo ịjụ ese ka amala alụ ahụ mere akwarị ọmụmụ ji ewe iwe. Ya bịa n'afa sị gị na o nwere nwaada na-agba n'afa, na o nwere nwaada emere ife ike, maọbụ na o nwere nwanne emere ife anya mmiri akwa. Ụna na-eche na nwanne nna unu
ma nna unu ụmụnne ya enweọkwa ntị m mmalụ ụmụnne mpa m niile akpachara ha ncha niile akwa, ụmụnne ma grandfather niile akpachara ha ncha niile akwa, ụmụnne mma m niile akwara ha ncha niile akwa, nweọkwa nwaada na-akwara akwa. Ichefuo n'ire nwa ọbụla ị mụrụ n'any family bụ nwaanyị aghọọla nwaada. Ọnụ ha na 8 days, 7 to 8 days, o nwega identity, o nwega aha, enye gị aha, enye ha anaghị aha, o nwega identity. Na as long as this word is concerned, ọ dịgo recognized. Ọnwụọ ọ ya awa n'afa. Let me tell you a story. There is a particular person, nwunye ya jere mụọ nwa n'ụlọ ọgwụ. Ọ mụọ nwa anwa, ndị ụlọ ọgwụ agwa ya na nwa ahụ anwụọla. Eziokwu na that baby agaghị survive ya because of ka ọnọdụ ya sịrị. Ha sị the person na ọ nwụọla ka eje nie ya n'ebe a na-enyi ụmụaka. An elderly person nọ there wee kpọọ ha sị ha donu, nwa anwụrụba na this baby anwụchabe, hapụ na ya ka ọ nwụluo ana ka a confirm mụọ ya na nwa anwụọla. Girigirigiri iwe na-ewe ha, obi adịghị ha mma, girigirigiri ndị ụlọ ọgwụ kpum etinye ya n'ala. Nwa ahụ ekubechabe, etinye ya n'ala, enye ya. That family ala afụfụ ya, akpụrụ ya alụ. Ọ na-arịpọtụ n'afa ha, na-emeli ya ife ike. Let me tell you, in the spiritual realm, every spirit is in adults level. Na mmụọ, spirit niile nọ na adult level, except maọbụ department based on the energy ka chi okike si group onye. Nke ahụ dị iche. Otu ụmụaka, nke ahụ dị iche. Nke ahụ wụ identity ụmụaka, because ife ọmụna nwelu nne ya nwe nna ya nwe ụmụ, identity nke ahụ dị iche. But when it comes to spirituality, in the spiritual realm, every spirit nọ in adulthood. Enwero nke bụ obele efilo na ka imegide nwa ọnwụgoro nwe ihe ọ ga-emega after all, spirit no nwata ka ọwụ. You are a liar. What of onye lọrọ ya ụwa? Any child they follow is an ancestor reincarnating. So I had to be very, very careful. Na things I na-eme. This thing will one of the root causes of problem a na-enwe na most families, and na-ekosi enye nsogbu. Sometimes ọ naghị ebido nyebe onye ameli ya nsogbu. Ọ na-ebido nyebe ndị nwere isi, ndị nwelu akara aka, ndị akara aka ha kwesịrị ịpụta ihe, ndị kwesịrị ịbụ mmadụ, ndị kwesịrị ịbụ the pillars of a particular community, pillars of a particular household. Ka ọ na-eji to down. Ọ bụrụ ụzọ destroy afa ncha niile. Ọ bụrụzi akịta anyị na-ekene Maria, onye ọbụla na-ekene Maria. Anyị nọ na-ekene Maria, Satan da. Unu na-etigbu amụsụ na amụsụ. Onwe ife amụsụ nwere unu. I don't know why people are giving amụsụ too much credit. Unu na-enye amụsụ too much credit. I don't know. Sort out your problems. Unu kwesịrị onwe ka ife si dị gbaa afa. A family must nweta a reliable source of afa consultation ebe a ga na-agba afa ga-agwa ha nke bụ eziokwu. That is why na ala Igbo ofu onye anaghị enwe nwa. Do you know why? Maka o metụta imi, o metụta anya, o metụta anya, o metụta imi, o metụta ọnụ. I nwere ike fụ mmadụ ka ọ na-eme alụsị na ọ gbasara gị ọkwa ya nwa. No, as long as na na-abụ nọ n'ofu arọ bi n'agụ, o meta alụ anwa, ị enwe share. Your children will have share. Ị ya ata afụfụ dị na ya, except ma ị gụọlụ isi gị
na aka m na ụkwụ m adọrọkwa n'ife na mụ gbalụ gị agwa oge anyị gbalụ gị isi gị gbalịsi ezinụlọ gị. In my next teaching, mma if you want to go into adoption, into ndị Igbo si eme ya. Okay? Maka ị na-anya before na bụ ndị Igbo ọ nakọta sị na eje nụtalụ mmadụ, eje nụtalụ nwaanyị na nwaanyị jere nụta nwaanyị. Ọ dị n'Igbo a na-eme ya ndị Igbo. Ndị Asaba na-akpọ ya amụtazia dị nwa nwefe na-akpọ ebunye ya na nzọ, azana ịkpọbata ya na family. O nwere right a na-eme dubata onye a na that lineage. O nwere traditional right a na-eme, most people anaghị emezi ya. Mana nke ka njọ bụ iwepụ nwa si na family unu to outside. That is njọ kalele njọ, nke a ka njọ. Ọ na-ebute ọnwụ maka onwe ife melụ nwa anwa ebe a. Onwe ife melụ nwa anwa ebe a, ọ na-ebute ọnwụ. Ọ na-ebute ife isi ike. Nke a unu ya achọgide ebe problem unu si, unu ama mma ya except by grace. Ọgba n'afa. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ka ndọbiri ihe ebe a dịka nsi gwa unu na mbụ, anyị resume go teaching. Iwe that for some months now I have not been able to come online, but here I am. Share my video on TikTok. I want to be coming live on TikTok.